Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, call me Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. Afa njiwe echi ọzọ Eze-Ana. Ezigbo afa m bụ Chukwu nọnyere m enwe na m. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ must do before getting married as a man. Anyị wee kwuo na onye ọbụla bụ nwoke nwere ihe ị kwesịrị ime before ikwuba okwu na ị chọrọ ịnụ nwaanyị. Yes, ka ị ghara ibe anya m maka ignorance of law is not an excuse. And ime ihe ị kwesịrị ime, I can assure you, you will smile. But ọ bụrụ na ị mere ihe ị kwesịrị ime, ị ga-ebe akwa. I can tell you. Now some men are crying, but you know, dịka esi wee ke nwoke, ọtụtụ ụmụ nwoke na-ebe akwa, mana nwoke anyị okwu n'ọnụ ka nwaanyị na-ebe akwa. Reason bụ na ibewe akwa etu ndị mmadụ ga na-ajụ sị, ekwesịkwa nwoke. So most men are dying in silence. Yes. I nwere vision for yesterday. Melon jiwe ozi ajiada. Can I go say nyabi here goes remember one popular called one. He's a native doctor. I don't want to call the name, but I know I saw it very clear. What did I see? I saw this person I'm talking about is like if he Obuneguba very popular. I will talk about it later anyway. So like you will got here name. Ihe anyị na-achịkọwa tata bụ o nwere ihe kwesịrị ime dịka nwoke before ikwu okwu ịnụ nwaanyị. Ihe abụ must do. Ka ị ghara ibe ngara mara na-emecha maka ngara mara na-ebebe azụ. This video na-anụ taa tụsara ya onye ọbụla ịmagbu nwoke ma onye ndugoro nwaanyị ma onye anụbara nwaanyị. A ga-esi na meseji a wee tọọ ọtụtụ ndị mmadụ na-abụ. But before we dive into today's lecture, yes, important announcement. We are still in the month of April. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is not a barrier in what you do in the temple. This morning I have gone to the temple to pray, make declaration, and do sacrifices upon the lives of those that join us. The friends of the temple, the children of the temple, the members of Eze-Ana Restoration Evangelical Mission, and consecrated group. We keep doing this way till the last day of the every month. I got a temple to teach the entities of powers. Jerebe to Ogbuefi Ezeana. One day to Akwaja Makanaja Kariro. Mom nature is when I never mom nature Abalaga family, mom nature for 1-on-1. No one the home I told me the stroke and Yeragaka. My WhatsApp number on the screen. Yes. 0805 7837672 or 0813-8243-8719 on my screen here. Now, before we proceed, I want to interested Israelite, the monthly ritual lie. I've been doing here category 4 years now. Believe in me, we have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media more, even in Ezeoku TV. Makanodro unnecessary is not why we are here. So if you are interested, what you have to do is to chat me on WhatsApp. Yes. Now let's proceed. Today's topic must do before getting married as a man. One, ọ na-ebu nwoke. Ọ bụkwa na-ebu nwoke ma na-edigo married, mma akwụkwọ ihe ị ga-eme. Mana ka m bidogoro na ndị anụbara anụ. Kembogoro bụ na ọ bụrụ na ịnụbara nwaanyị, then eche ịnụ nwaanyị. Ihe ị ga-eji ebu ụzọ mee bụ ka ị ghara ibe ngaramara maka na ị ma na mee na aka ilo. Mana as esu nwoke ịma na mgbe nwoke na-etolite ebe nwa nwoke nwatakịrị ibe gị tie ihe ibewe akwa nne ya asị ebuzikwa mmadụ ebuzikwa nwoke adịghị ebe akwa go and beat the person back.
enwere etu a wee gbuo udo nwoke so that nwoke na-atagara afọ na-ebegara akwa n'ime onye ebepụta ọ bụrụ na ị mara na ụmụ nwoke na-asụkọkwu marriage violence but men do cry. That is the fact. Now mana doctor etu esi ha ka ebe akwa ka nwaanyị mana ya na-achịkọwala gị bụ ọ bụrụ na ebu nwoke bifo ikwu okwu ịnụ nwaanyị were ọjị jebe na be nna gị adị m ekwu a n'obodo ụnụ were ọjị jebe na ngwuru be nna gị ị ga-eji ọjị na-abụ nke mbụ ijebe na be nna gị then gwa na be nna gị si ya na gị nwa bụ onye dị etu a na-ebịa ka ị bịakọsa ha itorukwa n'oge ịnụ nwaanyị n'ịchọ ka akwụtoru gị ka ije nụọ nwaanyị wee yọkwazie ha na mmiri gụrụ nwata agụụ adịghị ya obi mana ha kwụtoru gị ka ya bụ iji ị na-eje ghara ite isi gị ghọtara ya egosi anya bụ ọchụ jekwa na ndị ichie ebe nna gị jee gụọ ofu a ọjị ka ị ga-eji ọ bụgoro na ijiri ihe ndị ọzọ jiri ọjị irugwa ọjị jee na ndị ichie jee kpesara ha gwa ha na agụghị onye dị etu a na itorugwa na ịchọghị ịnụ nwaanyị na mmiri gụrụ nwatakịrị agụụ adịghị ya obi gwa ha na ịchọrọ ịnụ nwaanyị ha duzie gị ụzọ ha ekwekwana ka ijekọta ya agbaghị yes jee gwafa etu o sitere gị gwa ha ụdị mmadụ ị chọrọ ọ bụrụ na imecha anya bụ ife ka ị na-anụ ụlọ ịkpọchi n'obi gị tinye ya n'ọla na iweta kma ileta ijekọcha alụ ndị ichie den gawazie ọ bụrụ na ịbụ onye belivuru n'afa n'otu afa ọ bụrụ na ibelivuru na inwe spiritual director discuss the person with your spiritual director ọ bụkwa na ị nwere na ibelivuru na anything goes so be it but ihe dị mkpa bụ na nke mbụ na ị ga-akọsara ha because nọ nwata kwuo ebe ọ na-eje agwa ihe ọ ekwu na oruo nke mbụ na ihe bụ ụzọ kọsara ha nke ịbụa ihe agwa ha na bụ iji ị na-eje ewu ka ọ dịrị gị mma ịghọtara ya gwa ha na mberembere adị abụ eze gwakwazie ha na ya bụ iji ị na-eje na ọma atakwa isi gị ịghọtara ya mmadụ etu o siri ịgodocha alụfa den iwee jee nya bụ ije ọ bụrụ na ijecha anya bụ ije ka gbakwa alụ fụ na irute ya bụ nwata nwaanyị na iji egosi ndị ichie gosi ya na be nna gị maka ụlọ ụmụ ndị nọ na township ịnụọ nwaanyị manọ na ya akpọta ya ka ọ gbaa akwụkwọ na ana gwuru be nna gị jebe na ana be nna gị mgbe ọ jebe na ndị ichie iru ebe a wụọ ọjị ịgọcha ọjị ya nwata nwaanyị so taa ịghọtara ya yes nke ọzọ dị na-achọ ịgwakwa gị bụ kụwakwa arụ ọ bụrụ na gị na nwaanyị bi ọ bụrụ na imebere ihe n'isi eme ihe n'isi ya you get why yes he will make the right thing before God and man he made the right thing before ndị ichie ọ bụrụ na imebere bido kịta plan weta ị ga-esi mee then imesisie ya jee kpọrọ ya nwata nwaanyị etu esi eme mgbe gboo bụ na abụ onye nụta nwaanyị o duru nwaanyị nata be nna ya ndị nwunye ebi ya nabata o nwere egwu a na-agụ ọ bụrụ na emesi anya bụ ihe jee na ndị ichie wụọ ọjị na ndị ichie gwa ha na ije gote nwaanyị ị chọrọ ịnụ den gozie fa sị na ya bụ ije ije na ọ ma atakwa isi gị ịmarụ ka o si were dịrị ogodozie ịgọrọcha breki nya bụ ọjị ka nya nwata nwaanyị soro taa ọ bụrụ na ọ dịbịa ka ị na-eme ịmara gị ihe ị ya eme mee ka ezumezu gị nọrọ in the known mee ka ezumezu gị nọrọ in the known na ọ bụrụ na ọ dịbịa ka ị na-eme kwụrụ n'ụkwụ gị na-abụ yes and pay attention to your spiritual forces maka na onye bụ onye nwere ike toto na ya ọ maara in and out mana ikwe na ka see finish batania enwere ihe ị ga-erichọrọ onwe gị dịka nwoke I can tell you n'oke nọ n'ụlọ gwara nke dị na ama na azụ dị na ngịga ọ bụrụ na ị nene anya
o nwere onye ọbụla nwoke ọbụla gara isen na-enwere nwaanyị kwudorie. That nwaanyị a nwere ike ịbụ ya good friend. That nwaanyị a nwere ike ịbụ nne ọmụmụ gị. That nwaanyị a nwekwara ike ịbụ nwunye gị, as case may be. Etu a o si wee bụrụ na before asị na behind every successful man there must be a woman. Enwere ndị dị na nwa dị successful. Like I told you my story some days back. Adam na nwa dị very successful. But I maintain good friends, healthy ones. Yes. And I maintain cordial relationship with my parents. My mother is always there. So here behind every successful man, there must be a woman. That woman will get a friend there, or the 2 hours behind every successful man, there must be a woman. I can tell you that missing words. Behind every unsuccessful man, there must be a woman. That woman have a friend there, girlfriend there. Mana ma chi gwakwa gị gbakwa mgbe etu nwere ike ka gị na nne gị nne ọmụmụ na ọkọchị n'udu mmiri dị na mma. Gbaa mbọ ka gị na nna gị dị na mma. You get why? Maka na mgbe o rejie all this, nobody will love you more than your parents. Ka nkọrọ na akụkọ ihe mere. Anọ m n'abalị ụnyaahụ where I saw a vision, because this car bros in law. You just say na car bro no ihe ngosi ka egosiri m ya. And ama m na onye ya bụ ozi na-ada n'isi ya off video. Ọ ga-ama na ozi a bụ ozi ya. Yọtara ya? So where for a popular Anambra State native doctor. Can you gwa gị na ihe ahụ vision bụ na o nwere ihe ọbụla jikọrọ mụ na ya. Yotaria, money I've got face to face. A job number, a job number. So it's not as if they will hear money. Money warrant and I'm making I'm a fool or the head to our money up at the Boroden Kata. The job number, man, I can tell you. Where from my dear, Nanlo? Yet not check what I gave na. Watch all again la. You want to know wiggy? The ten ambassador William Mutai. Maganandi Monati, Lucina Bana, the Watakere, Werone, Odo, and Watakere, Werone, Namuti. Whoever that this native with a welfare upon the above, it was crying. I was like, Obone go successful non-native daughters in Anambra State. If you go 1 to 5, the person involved. Now, whoever now fear I was worried. What could be reason behind this? I was like, as if now no need the help, like crying for help. So when he was crying for help, I couldn't do anything because the closeness is not there. So when I now saw a being beside me. In the house, I'll see him call back Basaranya Bonia. I was him no now for Kita. Because of Bonnie back half time, the first thing for us the year gave me go there and he knows you be okay. Nanyam mother, Yotaria, or the successful. Nanyam mother can always wear smiling faces. Nanyam mother, here's you. I was like, he will came worry on your day tour. Any other artists they can call. So, one day, I well saw a being. They can more wine. Now, no, enough. Monday, honey, but I was worried, but I couldn't come closer. So, I go to hear visions here. When I say no, no, you pay as we speak now. No, other than Papa. It was a few to see na moi. No, it was a good.
ọsị gịnị ka ọ na-eme ọsị m na ya bụ nwaanyị ọ na-anụ na-eche okwu ya with threats. Yes, no one of peace, no one angry. Then, and no ya continue that way. Na ọ bụrụ na o mere ihe o kwesịrị ime, maka na o mere ihe o kwesịrị ime from day one, si finish wee batara ya, ịmarụ mmadụ ụlọ wee batara ya, and na ya nwata nwaanyị ahụ na odoro ya na ndị ichie, odoro ya na mmụọ ka o wee tinye na chain. Yes, and at the point ọ nọ na-abụ na the woman for chance of igbu egbu na ya eme. O wee sị m na ihe a na-egosi ntakịta abụrụ sọ onye a ka ọ na-eme na ọtụtụ ndị mmadụ n'obi dị ha n'azụ. O wee sị m na etu a fụrụ otu o si ebe na etu a ka ọtụtụ ndị mmadụ, ọtụtụ ụmụ nwoke si nọrọ na akwa arịrị na-ebe akwa, and na ọtụtụ n'ime ha efike ọtụtụ n'ime ha wee kpaị n'oge ha eruru. Wee kụwaziere m akụkọ etu ihe gbasara obi ọjọọ, wee sị na obi ọjọọ dị. O wee lụtara m ọtụtụ akụkọ anyị na-afụ na social media. So nsị ya kelu any hope si na ya jebe na mmụọ, na aja na be nne ya na oje ebe anya je ekpe ikpe. Nsị ya kere ihe ọzọ anyị osija jee na aja na be nne ya, jee na be nne ya ebe a dọrọ na be nne ya jee ekpe ikpe, ya jee na ndị ichie ekpe ikpe. Na mkpesa ọ na-ekpesa na agwọ ọ na-ebe ama awụsọ bụ the problem, ma ya jee ekpe ikpe na aja ekpe na ndị ichie n'ọsụ ya ga-abụ ihe ya ebute hope solution. Then gaa wee pụzie m n'anya. So ihe na-achọ ịkọwa bụ na ihe na-eme na generation a, ọtụtụ ụmụ nwaanyị dị ready to buy their partners. Some will carry it to the physical, some will suffocate you by action, and they know get what's ready. Nobody will believe them. Their nature, but everybody will sympathize with them. Meanwhile, you are dying in silence. So, my advice to men before me close, come here one we fell, bossy fella. Come here one we fell, bossy fella. Yes. Ururu say, Nia meji, baka me mo yam, nia bossy fella. We end there up with the agadi one. Utiod. Kampuseba. You want to join Kuzia, nature, about your family. Chat me on WhatsApp 0805 78 37 672 or 0813 8243 871. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọdị ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi n'uwe ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. May the blessings of Chukwu remain with you all. May you be protected, may you be blessed now and forevermore.